ọra ka enyi ọdụ enyi jere ije ngala ọdụ enyi bụ onye zuo ogote ọdụ enyi jere ije ngala beta supu na money maker ọdụ enyi jere ije ngala ọgaranya bụ omume ọdụ enyi jere ije ngala echichi kasị echichi nwanyị na-echi na n'Igbo bụ echichi IYOM anamụ na abụ ya ime ibe ọgbụgbụ mana ọ bụ echichi ndị ọgaranya nwanyị chili IYOM na n'Igbo na-agba ọdụ enyi site n'oge gbolu tata echichi IYOM bụ onye zuo ochie Ọnịcha doka na-agba ọdụ Asaba na-agba ọdụ Ibụzọ na-agba ọdụ Ọgbachi na-agba ọdụ Iselukwu na-agba ọdụ Ọnịcha nọ na-agba ọdụ Ọbanamụ na-agba ọdụ Igbo dị iche iche ka na-agba ọdụ eji ọnụ etinye azụ n'ofe odela onye ọbụla anya n'ibe ọkpụkpụ bụ echichi ndị ọgaranya nwanyị ọbụla ga-eji IYOM ga-abụlili onye na-agba mbọ Igbo niile na-asọpụrụ nwanyị ọbụla chili IYOM echicha na-akwanyelu ugwu IYOM bụ echichi dị ebube nwanyị ọbụla chili IYOM na n'Igbo enweghị ọnụ okwu echicha na-akwanyelu ugwu ọdụ enyi jere ije ngala anesi bobongo ọdụ enyi jere ije ngala ọdụ enyi ọdụ enyi jere ije ngala ọganyala bụ omume ọdụ enyi jere ije ngala enyi bụ nnukwu anụ kazanụ niile Chukwu kelu n'enu ụwa ibe ji amatụ ibe dị nnekwu n'enu ụwa bụ enyi ibe bụ ka ibu ọra ka ise ibe bụ ka ibu ọra ka enyi nwela mmamibe anara bụ enyi kwadada enyi nwelu nnukwu ibogbo anụ anara ara ka enyi kenuokwura nye ka Igbo niile ji wekwelu na nwanyị zuru oke na ndị Igbo ya bụ ọdụ enyi ịbịa na ndị Igbo niile ụmụ nwanyị balụba mana ndị chili IYOM bụ mmadụ one na one ibe onye zuru ka ọ na-eme n'elu ụwa nara abịa arụ ndị senatọ nọ na ndị Igbo ndị menwule na-egote ọdụ enyi onye ga-echili nwunye IYOM bụ ọgaranya omenanị dolo anya IYOM bụ echichi nwaluso nwa gị echichi ndị oli ọkata echicha na-akwanyelu ugwu ọdụ enyi jere ije ngala ọganyala maka mma ọdụ enyi jere ije ngala echichi ndị nwere ibe na ndị Igbo ọdụ enyi jere ije ngala ọ kwesịrị eze nwanyị gbagola ọdụ enyi ọdụ enyi jere ije ngala kenuokwura ndị n'ụwa bụ n'okwu ọnụ
ọganyala bụ mụmme echichi nwanyị jide ebube echichi eji adanya nwanyị na-asọpụrụ di ya ka di ya na-echili ya ọmụ ezigbo agba bụ mma nwanyị ugwu nwanyị bụ di nna nụ ya nwanyị bụla ezigbo nne zụlụ ụmụ ya ọfụma ụmụ gị kpata ego nne n'ụwa bechieli gị ya ọmụ olisakalụ mmadụ amalụgo ive onye ya bụ ọganyala maka mma n'ọnya ka anyị na ya chukwu olutum ka olutu ibe mụ n'ọnya ka anyị na ya olisa ụdana dalụ nwunye di mụ ya biko dakwelu mụ olute nwanne m ka olutu mụ n'ọnya ka anyị na ya olisa echicha na kwanyelu ugwu ọnwala onye ibe mma na-asọ nsọ ibe dị mma na anya bụ nwanne ọgaranya maka mma ọgaranya nwere ego na nna m Simeon Chinwike Nnakwe odogwu ọgaranya dị n'ụdị ọgaranya pụrụ iche na ndị Igbo Simeon Chinwike Nnakwe ọgaranya gụrụ akwụkwọ ọgaranya malive ọgaranya zuru dimkpa ọgaranya na-eme ọgọ na gị golu nwunye gị ọkpụkpụ odo enyi ka igolu nwunye gị Princess Ijeọma Eunice Chinwike Nnakwe IYOM Ugodie IYOMochi na nwata adaeze dị ọra mma nnukwu ada His Royal Highness Igwe Nwaji Ben Onyeka na nyamulu nnukwu ada nwunye Simeon Nnakwe ada mụrụ n'obi eze gosi n'obi eze banye nnukwu obi Princess Lechaba Simeon Chinwike Nnakwe Simeon Chinwike Nnakwe Simeon Chinwike Nnakwe Simeon Chinwike Nnakwe nnukwu nwa Gabriel Nnakwe n'Ọrọma Simeon Chinwike Nnakwe Democracy na namu Simeon Chinwike Nnakwe oke osisi gị na-eche ndo Simeon Chinwike Nnakwe ụmụ uche mụlụ gị n'afọ Simeon Chinwike Nnakwe Chief Mike Nwabịa Igwe Modesi na Nnamu Iyọra mụlụ gị n'afọ CEO Modesi Global Oil and Gas Nigeria Limited ọgaranya ngada onye nwelu gị nwere n'ogwu Igwe Modesi Ezomọgọ Honorable Sauchenna Ọkafọ onye nkụzi biri ọkada omelọra n'Igwedo Omelọra n'Igwedo ọchụdoyi n'ọma mbala Ọchụdoyi n'ọma mbala akụnesebike n'ogbu n'ike nweze bụ Omelọra n'Igwedo echili gị bụ nwanne m niile onye eze Ọchụdoyi n'ọma mbala nwanne dị na mba na n'Inteje Omelọra n'Igwedo ebube dike n'ọma Ọchụdoyi n'ọma mbala onye chimeleze n'eze Omelọra n'Igwedo Honorable Commissioner of Trade and Finance nke Anambra State niile ọgaranya Omelọra n'Igwedo kenelu ụmụlọlọ gị Ọchụdoyi n'ọma mbala Lady Oge Ọkafọ Omelọra n'Igwedo ọdịbeze n'oyi Ọchụdoyi n'ọma mbala Chief Arise Nwigwe Kegu na-akpọ
n'Oduma Ikenga n'Oduma eze mọgọ n'Imama Ikenga n'Oduma ọgaranya nwere obi sali Ikenga n'Oduma gị bụ prezidenti House of Peace Academy Nigeria Limited Ikenga n'Oduma Ikenga daalụ Ikenga Chipolinu Okoye Akwakia na namu Anesonye nweli bobongo Anesonye nweli bobongo Akwakia nekenemi Ogalanya Akwakia na namu Wachimele zodi na nkalisi Anesonye nweli bobongo Anesonye nweli bobongo Akwakia na namu Anesonye nweli bobongo Anesonye nweli Akwakia nkisi na namu Akwakia na namu Ogalanya Anesonye nweli bobongo Chifọmanụ mezako chukwu nkike bụ na mbọ Ọbego kụzodogwu Ọbego kụzodogwu Gị na chi gị dị na mma Matanya na chi dị na mma Udogwu dị dola na yire mọgọ onye eze Ọbego kụzodogwu Udogwu gị na chi gị dị na mma Matanya na chi dị na mma Isi m kenezi oyi gị Ọbego kụzodogwu Chief Chinedu Okwue onye eze Matanya na chi dị na mma Yila kpasa eze n'ọkụzụ Ọbego kụzodogwu Ọnya bụ CEO CM Comfort Hotel and Suite Limited Ọkụzibili Bọgada Ọbego kụzodogwu Ọbego kụzodalụ Matanya na chi dị na mma Ịba mete bụ mụju ka ndị kenezi ịba Chief Kenechukwu Ekezie Amanụ na-eli akụ n'Umuchu Amanụ na-eli akụ n'Umuchu Eze ọmọkọ n'Umuchu Amanụ na-eli akụ n'Umuchu Kesi ịntanetị Amanụ na-eli akụ na nkike gụ na gbọ onye eze n'ihe adị Amanụ na-eli akụ n'Umuchu Vice President House of Pizza Garden and Bar Limited Daalụ Amanụ na-eli akụ n'Umuchu Chibu onye ka okeke Ebube Chukwu ụzọ n'Ichida Akụchukwu Akụchukwu eze ọmọgọ Oyimu alarutete n'Ichida Ebube Chukwu ụzọ n'Ichida Eze ọmọgọ n'ihe adị Akụchukwu eze ọmọgọ Udogwu chi na-agbala Ebube Chukwu ụzọ n'Ichida ọmọgọ daalụ Akụchukwu eze ọmọgọ Bitudo Ọgaranya Nwanekwe Mmiri na-ali ugwu na Anamụ CEO Mapi Group of Companies Nigeria Limited Orometiti Mulugidi Nnekwu Mapi n'iso na-ejege nje ya Sobayele Sokeke n'Oroma Ọwọbịa ndị Anambra Sobeyo n'ọnụ mekene gị onye bulebu n'iya dị Chipdan Obiora ọnwa na-etilọra na Nnamụ CEO Honest Services Nigeria Limited ọnwa n'onwere ibe anyị na-ayọ olisa n'ọnya ka ọ ga-emela anyị lụọ n'ọgwụ ka anyị lie na ndo n'ọnya ka anyị na-ayọ olisa
Obiora Okoye na Yochukwu n'isi ụmụ Igbo ndị na-agba mbọ ahịhịa nna ya Olisa anyị lụọ n'anwụ na ihe na ndo aka jaja ndị n'ụwa na-ebute ọnụ mmanụ onye gbalụ mbọ ndị n'ụwa ka ọ dị ndụ welie ebe ọ kpatalụ Chukwu Olisa do anyị lụọ n'anwụ ka ihe na ndo ọnwa Chimeleze na nwa ọnwa Timotema mala ọnwa n'ihe adị Chifedoti Anora Idochie mandeti na Namu Ojeli Igbo na Namu nwanyị nwe nwelu mụ ọgọdọ mkpuchi ọtọ Orimilega na mụ Ojeli Igbo n'ihe adị Chifosito Fozo Mobili Igwego na South Africa Ilulu n'anwụ niile li na ndo CEO Cape Sun City Hotel and Suites on getting up Batan Suwe Ogalaya Odogwu Akukalia na Mubodogwu Oyimu Ezomogo Dalo Okeke Gwechas onye umenwanu mesechi Ọsọpụlini ego n'India Jamanu n'onu mekene gị ebisi na ngaga n'iru ọganiru gị n'ọya bụ osimiri aka Chukwu dị gị n'arụ Batulomi Nwababa Abiola n'Iyiọra ime malezokwu na Namo ịma n'aka azụ dị ya Indonesia ịdị achọ ọka Basili ike mụ na mmụ ọba Nwabaliji ibe meli mma na Namu Odogwu ike n'Indonesia Innocent ọmụkwe nakwe Eko Noble Star ike n'Indonesia ngị bụ Chairman Anamu Brothers Association n'ime Indonesia Chimeleze na Namu n'Iyale Fidelis Onyecha na Mazeko Ọtabilonye nwanne na Namu Papa Chinedum Udogwu jeli Indonesia bute ikike Ọbalibu Jotu 10 Double money na Malaysia Ego balumbi na Mwabago Ike Pentecost ya dị Ọkụ na-enye ibe na Namu Donya Fanora Nwata kpochaka na Namu Udogwu jeli India je South Africa jekwe Indonesia Thailand dịka Nnazilibili nwanne m Chukwu agọzigo gị James Iloduba Ọnatalu dike mma n'India The Wizard Company adio
chukwu nọsọ nwa beje n'ụmụ enwere Nairobi Kenya gị na lubili gị bụ sọkịta dọnụbi gị odogwu chukwu gọzili na nwa Ifeanyi patiri ka ọkụkụ Ifeanyi simiti na mmụọba nwọba dị chikwu alịalị onye dị n'aka n'ịdị aka ịdị atụ aka isuhani zọ ideri igwe ji mbinu nwanne m onye chimeleze abụgo leze ọdụdụ nwachukwu nyere akụ n'aka Samuel Udumaka akụ nwata nwanọpana Samilito onye bulebu n'India kina lubuti giga Chinedu nwegwu ọba akwụkwọ siliki izizi na anamụ akwụkwọ sili onye mmụọba agụ n'India kina lubuti giga agbete ekwenza na mmụọba iji na mechalinu diga ike na ndị Asaba Benjamin mmadụ kọlụ onye mmụọ ochie dike Gomezi n'ọnụ mekana gị eze ji na anamọghị m ibe nna ya Olisa Obiora Okoye egwu na-eri egwu ayịyọ nna ya Olisa n'isi ụmụ Igbo ndị na-agba mbọ anyị lụọ n'anwụ ka anyị lie na ndo anyị lụọ n'anwụ ka anyị lie na ndo Obiora Okoye ekemokwura echicha na-akwanyere ugwu ngala maka Obiora Okoye ekemokwura